UGWUMBA. I'm going young woman. I took anybody who no one, cookies, look at us and pieces there. Only on I know the name of Uzi say, okay, use this, who put it on mobile, who you don't want. She phone and walking on. Regarding much or not also. We didn't make it and I with our market group or others in Madazin Nuku. I said, we tell you, now doctors, young woman, come well, Emanata, Marvel in wine. Manata, the man for Benutan came to Muronian be said. Chineke goes him. If they don't have one. Oyo Chineke di gozem asama abalo kenan okuro kalosia wanyi mesin malu ko nkoso maran tamalibu o ma ihe ni ne be si na nni gini no ri ye nwegide onu omo nwa o da me ihu na anya ozo wi na nke nweburu enwe na osi na ndị akere nye nwa nke o nwere na no na abawanya ya wona tell you to she no kata mana amolo bo mbo se beri e pato aka o bugo tuli biom asina o aka e mana o aka o leto o du kana ba na mba o ma pe ba kwa nyewe so ana be jere bo makam azuka gwade o ma ko vola la ro o e je na kwa ne ba no hapo ngato ilibe nige to kwesịrị ọba na ebe na anọ gbọkpụta agba n'ihu efi ma nwana ọgụ ọrụ ime nwa ọzọ emebe ọ bụ na ọgụ ọrụ nri nne nkịtị na-eri nne nkịtị na-anadị ya rie ibinye agbara aka zapọ ma ka ọ gwara kedu tu ndị nne na nna ma odi na nwunye nwere ike isi wee merie ya bụ ya maka mgbe ụfọdụ ọ na-ebute esemokwu n'eziokwu ọ bụ na igele ntị ọfụma oge na-ekwu ya bụ okwu emem ka nke nwaanyị malụ mgbe tupu ọ mụtaba nwa so die ka ọma die na bụ priority n'ife ọbụla mana mgbe a mụtabalụ nwa iwu jikwazi ya n'oge akpachapụrụ nwa anya ndị o nwere ife dị na nwaanyị jikọrọ nwaanyị na nwa na jikọrọ nna na nwa that maternal instinct that maternal connection jikọrọ fanabo so iluzi ọ na-eme oge ụfọdụ nwaanyị na-aghalizi adịfe anya concentrate zie na ụmụaka bụrụkwa n'obi ya na-eme ife dị mma ọ na-create gap ahụ attention ahụ na-enye di ya adịzi ya so ka nna agwa fatata na amụtaba nwa some amount of attention ọ na-enye di gị ga na-apụ mana ọha maka ọ dị eli ka uche fa dị ya na ife dị etu a na-emekwa ka fa wee nwee ike na-enwe oge maka onwe fa oge ụfọdụ nwere nke ma ekwuru dị oge fa magwa fa nwoke kpọrọ nwunye pụọ nyarapụ ụmụaka ya kpọrọ ya pụọ take your wife out si di gị ka unu pụọ sọsọ unu ọ na-amagbu onwe ọ ga-enye aka ya bụ gap anwa na-abata maka ifi na-amụta ụmụaka a na-ekpochikwa ya bụ onunu ka ọ wee yala imebi ife jisie n'ike mgbe a na-enye nwa ara hapụzie nwoke adịka onye ajụrụ ajụ mgbe ụfọdụ nwoke azọwakwa osi na ya nọkwa n'ihu o mere gịnị na-ebute aga m asọwa ịhụnanya ọ pụtara ịhụ nwoke n'anya ọhụ n'anya ma nwata ịhụ kata nwoke hụwazie bụrụzie ịhụnanya niile nyefe nwa aga m asọ ọkpa Chineke jiri kee ya ọ nature so aga m asọ ọkpa Chineke jiri kee maka o butere gị na dị okwu mgba wute m o butere gị n'okwu mba maka ihe na-enye nsogbu mgbe ụfọdụ ahapụ ihe ma ihe a ga-enye nwoke enwere na-enye ụmụaka ọ dịka a ga-asị na nwoke nwere ihe ọjọọ mere ọ nature ya nwere omeoke ụmụ nwoke ghọta kwesịrị ịghọta na mmefezie n'ihe ụka ọ dịka a ga-achị n'ọzọ mgbe a chọkwara nwa ọzọ ka a na-erota na nwoke mba aghọtara m ihe fada ebe fada na-eje mana nwere ife a na-achọla ike ite na-abụrụ azụ ọ mere ịbụrụ nwoke ịbụ nwaanyị nwere ife a na-achọ n'ike ite na-abụrụ azụ ọ mụrụ anyị ozuzu oke mụrụ ya ozuzu ọbụ kedụ ibe ọzọ ị na-achọzi nwaanyị na ọrụ nwaanyị ka ọ bụ ọlọvụwa nwaanyị ọlọvụ gị so rapụ ebe a fada na-eje na fada nụrụ nwaanyị
mana adazi nnukwu nke ọbụla na ọgị nwe mbọsị ọbụla enye ya ilie n'ije gome ego nụrụ bulubu weta na ọgị nwe ebe niile o keela ọvụ a na-enye ụmụ ị bụ gịnwa bụ ụmụ ị ivughị eso ovu mmiri nọ n'ite asụ ọ na-ese okwu ebe ị na-esezi ebe ọrụ ọfọ beta for worse isezi ya emezie isieli iwe ebe onugbu enye ya adazi nnukwu iwere you know, so I'm very grateful to the man of God who mentioned the title of the sermon today. In every family, the gap is there. The gap are not there. So, but today I believe the gap has been bridged from the man of God. Yes. In every relationship, I get one did in anything at all. So he got very patient with the wife. May I come that Yanwa first before one. By the time women and one I'll go first before the one, then Yanwa get my just for you to come back together, you know. So at all. I want her to near some moku. Yeah. Yes. Only when he had a year. Wabucha na eziokwu mana o nwere ihe yituri ya maka na mgbe ụfọdụ echefu nwoke maka na mgbe ahụ nwa ha amụrụ ọfụ need full attention because obele nwa mana ọ dịtụkwa mgbe nwa ahụ sogotel anachikwa azụto ihe ọbụbụ so anyị na-achụ ụmụ nwoke ha na-enwe obele ndidi azụrịta ụmụaka ahụ kwa ọkwa ha nwekwa ihe niile ọ bụrụ na echefu nwoke ya nwee ndidi na ihe dị ọkụ ga-eju yes ihe dị ọkụ na-eju oyi anụ ụmụaka ha na-azụ bụkwa n'ahịa ka ọ na-aza because azụta ha mma the man ewekwara ụmụaka ahụ na-eko ihe awụ ụmụ m ife nwoke ọbụla na-agabiga ibia na-agabiga mana ife dị na alụmdi na nwunye ma ọ bụrụ na m ghọtara ya otu o si wee kwuo onye bụ na ọ bụrụ sọsọ nwa bụ ife dị n'elu dị na nwunye ife ndị ọzọ sogesi ya mbụ ịfụ onwe unu n'anya karịsịarị ka unu fụrụ onwe unu mgbe unu bidoro ịnụ ka ịbụa ịkwadogidosi onwe unu ike mgbe unu nọ na mkpa mana mma mana njọ unu nọgidesie ike tụkwasị Chineke obi n'ime alụmdi na nwunye nwa bụ ulu na-apụta na alụmdi na nwunye aka Chineke dịkwa n'ime mana dịka i kwuru ịhụnanya nke mbụ ị kpọrọ bụ ịhụnanya ọ dịzị ka na-asị na ịhụnanya ha na-abịa ka enye ụzọ ịtọ onye nwa Igbo hapụzieri nwoke ofu agha ma ewere maka ife dị bụ ofu onye wee si n'ọnya dị bụ onye ọzọ n'ime nke m ọkara omeme etu ahụ anyị ka na-achịkọta ya ọnụ na-ahazi onwe anyị ka na-afụ onwe anyị n'anya ma tinyekwa ụmụazị maka na ụmụazị bụ ụmụazị mgbe ọbụla ba chọrọ ka na-enebe anya anyị na-enekwa mmanya anyị kara otufu n'ebe ahụ ka ezinụlọ malitere. Asịkwa m na ọ wụkwa eziokwu n'ihi na oge mụ na ya nọ o nwere ihe na-edistract anyị na-eledo onwe anyị anya na-eje ọrụ na-abata ụmụaka abata ọ na-ebelata mgbe ụfọdụ ọ bụrụ na ọ ga-awụ na ị ga-amakwa ihe ị ga-emere di gị mana ebe ụmụaka nọrọ ya ị ga-emekwere ụmụaka ihe ị ga-emere ụmụaka mekwere di gị nke ị ga-emere di gị ị gaghị ekwo na ịmụrụ nwa ị hapụ di gị si ya ngwa ọ ga-achọrọ nri na kichin ị ga-asịkwa ime inye nwa gị ara idobe nwa ị gawakwa gaa mere di gị ihe so nwa agaghị eme ka ịhụnanya m nwere n'ebe di m nọ danata ọ ga-adịkwa ka ọ dị ajụjụ nke a ka egosi bịa mba ọ fụrụ nwoke n'anya karịa ewee mụta nwa ọfụ o wee fụkwa nwa ọfụ n'anya ife ọ na-agbalị ya ọsọ ọbụla ị nwere ike mee ife ọzọ o wee na-agba ka ikarị mana ọ bụrụ na ọ fụrụ onye n'anya ọ fụghị n'anya fụ nwa amụrụ ọfụ n'anya mgbe ụfọdụ a gara na-emekwa ife ọzọ na nwoke site ọnwụ si na agụụ agụwa ya mana mgbe ụfọdụ
ihe niile echekwasị nwata a na-eri nri mgbe nwa ji rie tupu erute na nwoke ama kedu ihe na-ebute dị n'ebe ụmụ nwaanyị nọ echefu na ọkwa anyị na ha bidoro ọ na-ebu isi n'ebe ụmụaka nọ ọfa na-eneta ụmụaka fa anya n'azụ ifini ma di ma anị nne ya vụkwa anya n'anya otu a o si afụ nwa ya n'anya because never na-esi na ebe si n'afọ 3 months a month o ji banye n'afọ ka o ji bụrụ nne o wee buru ya 9 months wee mụpụta ya pịchabịa ya nwoke nwekwa ike pụta nwụrụ ya gbapụkwa nwaanyị na nwa ya eruru onyụansị ya na eruru nwa amịrị ya na eruru everything ya niile so ya nwa apụtazie o guru oto ọ na-anwụala nne ọ nkatala nne ọ na-ekiri nne from there ka nwa si abụkwa nne n'anya karịa ọ ga na-agbada maka na ọ bụrụ ndị oyibo asị gị na anyị divide go the attention ịghọtakwo ụmụaka akpọrọ nụnụ almost 70% nwoke a na-aghọ onwe ya aghọ ana matakwa na nwoke gbara onwe ya nwoke nwa ikorobịa dịka nwoke ka na-eto eto ga na-agba mbọ ọ na-enweghị efe ịdị na-anọ mgbe ọbụla nwaanyị bụ ụmụ ya ka o jikọtagodoro aka were eche nụnụ ịghọtago so onye bụ na ịhụnanya ahụ gara agakwata ụmụaka mana e nweriri ofu ahụ o ji aka o jiri ebe di ya nọ ọ meghị ụmụ ya nụnụ nke bụ eziokwu ka m gwara gị ịma na a na-akpọrọ n'okwu niile afa na ọ bụrụ okwu niile ka a na-agbafa demedalụ actually ife na-ewetasị ụmụ ife niile na ịma mbilem bụ ụmụ nwaanyị ụfọdụ a wọtasịrị maka onye wọta anụ ama mmiri otu ọ magoro na die na o nwere onye ọzọ nwe karịa anya ya bụ nne ya bụrụ nwanne ya nwoke bụli everything otu ọ ka ọ dịkwu na ebe nwaanyị nọ na ya nwunye ya bụrụ na ọsọ na ọ bụ nwunye ọ bụkwuzi nne bụrụ nwanne ya nwaanyị mana ụfọdụ na-aghọtara ya na-abụ apụta na-ewere ịfụnanya niile tinye n'ebe ụmụaka nọ olozozia na ụmụaka ga-abụkwa echi niile fa apụkwa nwekwalụ their own family mana ife dị n'ụwa bụ na ị ga na-agbazili ụmụaka ịghọtago otu a isi agbaziliba ka ba ga-ewelekwa ya wee grow ekwerọkwa m ụtọ ahụ because akwụkwọ nsọ si na ihe ya Nwachukwu nna tikọtara ọnụ ka mmadụ hapụ ikewa ya ịghọta so ekwerọ m na mma sị no individual difference left for me that kind of thing is not happening. My children cannot come between me and my husband. Ụmụaka m ama m bịa n'ata n'etiti mụ na di m. Yes. Yeah, my 15 years keta na bedim onweboro. Ifedo na yes. Ọ na-eme yes. That's why I'm just saying no individual difference. Ogwasi bụ mgbe nwaanyị ghere bụ mgbe ọ mụrụ nwa 3 months after ọ mụchara nwa ịhụ na nwaanyị ma mma karịa ihe ọ mụrụ. Ya na nwaanyị nwa atụ uche ma atụ anya. Ịma na enwe nwa ọfụ n'ụlọ ọ na-adịwe ebute aṅụrị nnukwute aṅụrị atansi ọ na-adịwe eme anyị bụ ụmụ nwaanyị anyị eme ka ya enwetụrụ obere ịhụnanya aha anyị nwere ebe di anyị nọ ọ dịka asị na ọ gara ebe ụmụ nwaanyị nọ mana emekwa a ga-echigharịkwa mmanụ ọ n'isi ka a na-ebido wee na-aga mbanụ isi bụ isi ụmụazị ekwesị na a ga-afụ ha n'anya mana ọ bụghọzi iburu ịfụnanya niile ị nwere ebe di gị nọ tinye ebe ụmụazị ọ na-ebute ezigbo esemokwu na-ebutekwa nke bụ na mgbe ụfọdụ ndị na-aghọtaghị onwe ha esi ebe a dọkalụ nghọtafie mba na ọ dịrị otu a ịfụnanya na-adị tantam ịghọta ife mmiri mana ịma nwatakịrị a mụrụ ọfụ a ga-enye ya anya ụmụaka a ga-etinyelu fe anya mana it does not remove or reduce the love for your husband. Nwaanyị ọbụla mere otu ma anọ maka ụmụ nwoke ga-emesịa ụmụaka ya apụsịa gị na di ga-anọdụkwa mba ahụ otu anya nwaanyị ma nwoke ma nwaanyị Chide o ji echikwa n'aka Chineke o ji adị anya mba nwaanyị na-adịghị nwa o nwere ibi ya la amụ adịghị ka ọ mara o ji adị obi njọ Chineke lejekwa na-eme ya akwụkwọ ikpere Chukwu ya enyekwego otu ahụ o nyere ibe gị gaa zụọ ọhụ n'obi ọma n'udo na onweghị nchefu ha ọbụla hụrụ m na onweghị nchefu
agaghị echefu ya